ụmụnne m anụ m otu nwanne nwaanyị akpọ m na fon ya sị m nwaanyị mba nnọọ mza ya sị m biko na-enwe ihe ya chọtụrụ ịrịọ m na mbiko na ya nwere ọrụ ya achọga mana ụdị ọrụ a ebe na-achọ ya na ọ na-ala bekee na m ga-asị nụkwa mana ọ wụ ụdị ọrụ ya chọrọ ịrụ na ọwụ dị ụdị ọrụ na-enye ya obiọma na ọwụ ọrụ ya ga-arụ ya dị very happy na ya amahụ ihe o jidere ya otu a mana ọwụ ọrụ na-enye ya obiọma. So m sị nne m ihe gbasara ịchọ ọrụ na ịma ọkwa ya na my page ọ wụchaghị ụdịrị ọwụ line of my program nwa mee ya ugbu a ndị ọzọ line ya up WhatsApp m ga-eju n'ọnụ ha ga na-ekwowo achọrọ m ọrụ ụfọdụ ga-afọwọdụcha ma CV ha ma gịnị so ihe gbasara ọrụ ana m eticha ya anya ka ha hapụ ichenji m aka ọrụ ma ndị onye na-epost ka igbo ya arụ ka ikpere ya ugwo ya sị m mba na ọ bụghị ụdịrị ọrụ ahụ na ọrụ ka na ọ pụrụ iche m sị ngwa gaa n'ihu ya sị m na m maara ya ọkwa ma enwere ụmụnne anyị ma nwoke ma nwaanyị ị nọ ala bekee ị nọ na Naịjirịa ebe ọbụla ị nọ mana ị nwere nne na nna agadi katarala ahụ mmakwa ukwu mpakwa ukwu ma ọ mara n'aka ile ya ikekwe all your responsibility ikekwe ọ nọ n'olu ọ dịrị na ilekọta ya ị nwere agadi ụtọ ọbụla ọ sọrọ ya shirụrụ ọwụ nnọọ na oji ha ahụ mana ọ katala ahụ nke na ọ ga-enyeziri onwe ya aka na ya na like ụdị ọrụ dị otu a ilekọta ndị agadi ibochi ha na mmamịrị ha iwe ha na ya na ha igwu egwu na ọwụ ihe na-enye ya obiọma. M sị really yes m sị ma ọwụghị ikwu ekwu dị iche na ime eme otu a m nọ na elere m ndị agadi my grandparents especially my grandmother elere m ya ama m ihe nọ n'ibushi agadi nwaanyị ama m dị aware and mgbe m lere onye nke m enwe ihe dịka adult pampers ọ dị but it was not made available so ọ dịghị izi o mbụ aka ha na-eru ọkwa irucha ya eshi ike and gị chọwa iye ya mbụ aka na mbụ kwa ọ na-afụ ha ụfụ ha nwechara ike ibe akwa but then gị ga-eye ya na ya anya onwe ya shibaza onwe ya shi ahụ okoko ya n'ihu oke ọ ga-eji mbụ aka yerecha shi ahụ ọ ihe a na-asị mmadụ iri shi ya n'ọnụ ị gara eye ya mbụ aka ị ga-asa ya ahụ ụfọdụkwa this adult pampers anọghị alike ya ọ ga na-ekpekwe ha ọkụ n'ukwu ha nwere ike iji aka dochicha ma chinehu gị chọpụta na pampers nụtiri yiri agadi nwaanyị na o dochala ya ka brize ba ya nụtiri akwa ịdị awe ya chiwa ya sị m na whether adult pampers or no adult pampers na ya nwere passion ile agadi nwaanyị ma ibushi ma ibu mmamịrị enwe mgbe e kwuru okwu adult pampers m sị ama m ihe m ji na-ekwu because ụfọdụ nwere ike ịsị na all part of how they want to do this job ụfọdụ ga-asị zụta adult pampers and that adult pampers ahụ ibupụta ma gịnị o nwere ike onye nwere nne na nna agadi ọ chọrọ ile nwere ike ọ ga-enwecha ọ ga-adịcha buoyant ịzụwa that adult pampers ya ịzụkwa na ụfọdụ a ga-azụkwa mana agadi nwaanyị azụ gara ga-eji aka dopoche notele ya because nwaanyị katawa ahụ ikpuchi ukwu ya na ekpe ya ọkụ n'ukwu ekwuru m from experience ha na-amawa akwa ha na-akpe ya akwa ime ọgwụ ị ga-ele ya o dipendụrụ ụfọdụ agadi nwaanyị ọrịa ka ha na-eme ha na-adị agresiv ma ihe ya mbụ aka ahụ ya ewere kata na mbụ aka itoro ato ọ ya na-eme mgbe ụfọdụ n'ala bekee ndị chọrọ ego ga na-enweghị passion for that job ha na-ama na etiri ha kamera na-erute ebe ha na-eme so ha ọp a na-ahụzi ebe ha kọga agadi nwaanyị na agadi nwoke ihe na-eme ha abuse ihe ahụ ọrụ na-ama mmadụ ọrụ naanị a na-eji ịhụnanya arụ ya amami makwa ụdịka ọrụ ị na-ekwu okwu ya sị m na nwaanyị mba nnọọ nne ya ma ụdịka ọrụ ya na-ekwu okwu ya ghọtara ọfụma m si oke ọ bụ na mma ọkwa before mmadụ ekwuo n'okwu ihe ya na ọ ga-achọ ịma experience nwere enwere na onye ilere ya yes na ya elere mmakwa okwu ya na mgbe elere mma ya na mmakwa okwu ya na ndị agadi na around that side ya elekọtachara ma ha ma anụ to the extent ị na-ahụ ya ọ ga-ekwe iri na ya na-ele ha na-eche nji ha na ya emechakwala nweta this type of job ya nweta ụdịka ọrụ a pay job like ebe a ga-akwụ ya ụgwọ aha yara ịrụ ya mana mgbe ndị ahụ ziri ote ya na mma ha shi na-arapọ ha efilizie na joy ya wote ya na mma ha arụ ga ịkwụzie salary ya bịa wuzie problem
ya elecha anya si aga no enwere ihe eji ego eme ha efile na joy ya na-enweta egwuregwu ya na-egwuchi mma ha otu esi dị attentive na ile mma ha bịa ịkwụzie salary bịa wewazie problem no ihe ejiri hapụ ga drop that one m si okay ka 1 2 na nke a na nwere the experience 2 ịrụkwa n'afọ ole because before mmadụ ekwu okwu ha ga like ịma n'afọ ole onye chọga ya wụọ ọrụ to no matter your experience age one another thing ịrụkwa n'afọ ole because ọwa onye ọbụla ga-achọ ka onye 20s or 30s bịa nọrọ lewere mmanya ọ ga-efili na ọwa ego chụpụtara ya sị na ya dị 47 years the lady si ya dị 47 years m si okay age ahụ dị okay at least maturity abatala then ịwụkwa na onye ebe ịwụ ga-enye aka ya nwee ịdị relaxed so okay ya si ya wụ onye Anambra so ụmụnne m gara ihe Joyce enwere ihe ndị ọzọ ị ga like ịgwa ma ị lụọla di before ya si ya wee single mom of one anọghị na di si okay ibikwe na ebe ya si ebi Lagos mana ya ga-relocate nwu because of this job to anywhere asị ya ga ebe ga-ele ya wụ agadi nwanyị ma ọ na-ekwu ọfụma so ụmụnne m ọ na the reason nwunye ng ji ọjọọ ịnụ bịa ikekwe enwe onye ga-elere nne ng gị na onwe nwa agbọghọ itopụtala ịhapụ nne ng lụrụ di wọ ịhapụ nna ng lụrụ di wọ ihe niile amara ng n'aka na-apụ shala ya fọ mmakwa ụgwọ ọnụ ebe ọ na-enye ndị omi nwunye di egọ so ha ga-enye enwekwere ihe nyegekweghị ya ihe tegekwere n'ọnụ wụ mmanụ ikpukpe aka ọkụkọ esugbubekwala biko lee ma ị ga-hire this lady ebe ọbụla ị nọ ọ na ị dị interested in hire this lady drop or comment n'okpuru this video ga-esi nwamba na ị dị interested in that lady agadi ahụ ị chọrọ ka elere gị drop or state ebe ọ nọ drop or message na comment section then I ga reach out ma will DM you a private message because the reason m ji achọ m ide nwe phone number m drop phone number na enwere ike ịkpọgide for this job kpọrute ya till next year o nwetagodo ọrụ agada akpọkwa so biko you have old woman or old man ị chọrọ ka elere ng then na ọ nọ na steeti dị otu a gị de ọgwụla two things old woman state ebe ị chọrọ ka elere ng then aga m DM gị so ya wee wụrụ ya ụmụnne m ewu ihe kpatara m jiri bịawa ma ihe na-awụhụ line of program m kama ndị agadi na ndị ọhịa na-eji amụ nwa yes ruote mgbe ị ga-ele nne gị na hapụ ọrụ ị na-arụ ị nidiri ego ọkwa ị ga-elekwa isi ada na ikporo ya gị lekwa n'anya circumstances ekweghị gị kporo ya denwe ya ebe ị nọ gị ha ya ndị dị otu a ndị nwere passion na-agakwa eleru anya na-erukwe dị a hụkwa na yes ihe kwuru ka a na-eme ụmụnne m nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ